and by the power bestowed upon me by my master, Triple General. All the whole commanders in 40 states of Biafra, listen and listen very carefully. Anywhere you see an Igbo man practicing or being a full member of Islam in Igbo land, deal with that person. Don't deal with that person and look back. Because they have killed us enough. They have slaughtered Christians enough. We only have 3 major worship in Igbo land. 1, Jewish. Secondly, we accept Christian. But we know that Christian is a thing that they brought to us. Just to use it and deceive us. We accept it. 3, our culture. Our Delala. These are the 3 major worshippers that we have in this Igbo land. Nothing like Igbo Muslim. Here it's out. Nothing like Igbo Muslim. They thought they have killed us so that they can be able to establish all their goals, all their plans in Biafra land. You people have never killed us, so when I never finish our junior ones itself, the little ones, talk less of touching the grown-up ones before getting to us. Hold on, Atokun. We are still alive. Then for you, Udele, I know you don't have shame. You don't have shame on you. You carried the news. You were the one that told the world, the entire world, the Biafras at large, that you confirmed from your rightful source that Gentle is dead. I had it and I kept it on my story, on my book. Now you don't have shame. You came down to Owerri, you were hiding yourself, doing video. After you left Owerri to Abuja, to your father's land, you now played the video. You now posted the video. Why doing such? You say you are a man. Show up yourself. Come down, free yourself, move around. At least in Northeast, I know that I'm not in Imo State, Anambra, Abia State, Ebonyi State, Enugu State. But at least I'm a free man in Igbo land. I can move around, I can move wherever I like, wherever I choose to move. Why are you hiding yourself? Stop it. So please and please, Finland, Finnish government, just if you know a way you can use something, cover your face and do the needful. Do fast and cover your face and do the needful. Release your citizen. Look at the kind of country you are doing plan deal with. You are dealing with a people that call themselves a country with a carton of lying, with a bunch of propaganda. These are the people you are dealing with. International community, the world leaders, Trump, Donald J. Trump, please remember that it was after Nnamdi Kanu broadcast about Christian genocide in Nigeria. That was when he became enemy to the Northerners. Now Northerners have seen that they can never fight the battle alone. They came up with their meeting. After the meeting, they came up fully on the line. Tell us full time that there is no any tribe that can win Igbos except you use Igbo against Igbo. And this is what they are doing. This is how Asari Dokubo was adopted by their business center called a country, Nigeria. And they give Asari Dokubo, Asari Tokubo, the pig, they give him the contract to start slaughtering Igbo youth, to start killing Igbo youth. Now Asari Dokubo boy planted his man, and his man was carrying out a mission, killing our youth, tagging it to us, that we are the one killing our own people. Are we mad? Are we running mad? Is there anything running with me? Hey! Odonye ka anya mu na afifa onye nwula anwu ka onye dị ndụ okwa na onye dị ndụ okwa na Gentle dị Yahu. Hey! Bịa gwanu nuru na ọpụtakwa wee mee announcement wee na-echichari nwa mgbaafọ echichi wee na-asị ya na ya jukwa hope ụzọ dị mma ka ọ dị ya n'ahụ na ya mana fa bụ ndị gọvanọ ma nke Enugu ma nke Anambra steeti na fa nwere nzukọ na Enugu steeti na oche na fa amahụ na odikafa na-enwelu fa nzukọ ka a ya eti wee buru fa ka a ya eti wee wechapụfa nwanne na amakwọ n'okwe Gentle dị Yahu bụ ife na-akọ ụfọdụ osikwa na AI ụfọdụ osi ka ezi egbe ya ọ na-abụ na ndị uwe ojii anakọrọ gị egbe alejediri ife akwụkwọ na kọmentị na ife o kwuru ka mma akọrọ ụnụ ụfọdụ osi na ọdịka agbajiri ọkpa nke ọ na-ejizikwa mkpọrọ na ya keduzie egbe ya na ogbunigwe niile ahụ ọ na-anyakọsị na ahụ dụ nke obu ozi ya wee pụta ọ na-abụ na mgba ndị uwe ojii si na-ejidere ya ọ na-abụ na ndị uwe ojii kpokoje ya bụ ngwa agha ya niile nke o jizi so mkpọrọ wee pụta. Hey! na-ekwanụ Gentle dị Yahu ọ dịkwa ndụ ife ọ na-ekwukwa abụrụkwa AI. Ụfọdụ osiri ya nke ọ nọzi na background dị etu a nọ n'okwu alụsị ụfọdụ si na background anụnwa bụ AI na ọ bụghị nke ezigbo ya ife a bụrụkwanụ AI o ife a bụkwanụ Gentle dị Yahu life ka unu na-afụ ife a ọ bụrụkwa AI. Ọ sị na ndị gọvanọ Anambra steeti na ndị gọvanọ ndị ọzọ n'ọfa na ndị Fulani na-alụkọ o wee na-asịchara nwa mgbaafọ na ọfụkwarụ n'oke igwe na ojugo oyi unu mana obifo na oke igwe na-enwu ọkụ. Hey! na-atọ n'elu na-atọ n'ala na-agbanwu na-ewepụta n'ihu akwụkwọ onye nke bụ Gentle dị Yahu na-asị gọvanọ Charles Soludo nwa mgbaafọ na oke igwe ajụgokwa oyi na ọ bụrụkwa gọọmenti Imo steeti mere oke igwe ji wee juo oyi
n'onye nwa bụ Gentle Yahu bụ ife mere oke igwe si o wee jụọ oyi wee sị na si jekwa jụọ ese na okwenye nwa bụ Gentle Yahu mere ife oke igwe ji wee jụọ oyi na mgbe onye nke a na-akpọ edi afọ ọnụ na-eme nke nwa na-eme nke nwa na ọ na-akọmplen na ndị mmadụ enyeghị ọnụ o wee sị n'ezie na onye nke bụ Udene na-ewetara ya ọnụ okwu ijele ka ọ na-ekwu wee si Udene na ya kedu ife kpatalụ na onye hie lokeshọn ebe ọ nọ n'Owere mgbe ọ bịara ka ya jee ebe ahụ anwụrụ ya ka o zinye ụmụ agha ya ụmụ bọis ya ka fa bịa ebe a ka Udoma na Udoka kwe n'aka o wee si Udene na ọ ya standị nwudori ụmụ ya ndị na-ejeri ya ozi tokresi of nyanwa bụzi Gentle Yahu o wee si Udene na vidio ahụ o mere mgbe ọ bịara Owere no mgbe ọ na-ana ka o mere nya bụ vidio na ọ bụ ọ dịrị mgbe ọ na-abịa abịa na ya kedu ife kpatalụ na o meghụ vidio ahụ mgbe ọ batara Owere si oluzie mgbe o ruolu airport o bu akpa ya ana si omebe vidio na-etu ọnụ si oluzie mgbe o ruolu Owere o bu akpa ya ana si omebe vidio na-etu ọnụ na ya bịara Owere na o nweghị ife na-eme o wee si na Udene ebe efuru efu na ọba anụ ọfịa na ọ bụkwa nwanne ya nwoke na ife o ya eji wee kpụ ya nwanne ya nwoke bụ maka na ọ na-asụ Igbo na ọ bụ nwa a mụrụ n'ime mkpuke ka ntụgharịa na ya n'Igbo ka ị ghara ịtụ ya n'oyibo na ọ bụ ajọ nwa si Owere wee banye nne ya afọ wee na-asị Udene na nyanwa bụ Gentle Yahu na ọ nọ n'ala Igbo na nya bụ ijele na ọ na Abuja na obi ugwu Hausa na nyanwa bụ Gentle nọ n'ala Igbo ebe esi wee mụ nna ya bụ ijele iji gosi na ya bụkwa na onye kazuru akazu na ya ha agba ọsọ be nna ya o si na Udene ebe ewu na ọba atụrụ na ọba anụ bi n'ime ọfịa na ọfụrụ plan fa niile ahụ na ọ ya abịakwa na mmezu na as far as Biafra dị consign na fa ya achieve kwenya bụ atụmatụ fa na-atụ o wee nọrọzikwa ebe a na-agọfe iyi wee sịfa na fa chọọ peace fa nwa bụ Gentle Yahu enyefa peace ọ bụrụ na fa achọghọ peace si o wee nyefa pieces niile dị n'ụwa niile na fa bụ ewu bụrụ efuru efu bụrụ atụrụ bụrụ ndị amaghị ife bụrụ ndị amụ n'ime mkpuke na fa laa onwe fa laa ike fa laa afafa nya ife ọ na-asụ ya n'oyibo ebe a ọ dụghọkwa ịka akọ Gentle Yahu nọkwa ebe a wee na-enye ndị na-ebu egbe ndị otu ya ọda wee na-asịfa nya ndị na-ebu egbe na-ejide ndị mmadụ wee na-asịfa na fafụ ndị a na-akpụ isi ana okwu ya kwuru ọ bụrụkwa m kwuru aka m akpọnyekwara unu ka unu n'ife okwu na-enwere egwu na-agụ ebe ahụ na fafụ ndị a na-akpụ isi ana na ihe niile ha ịgwafa ifefa ya eme ndị na-akpụ isi ana na fa sụọ fa akwụ na fa enidi edu ka o sie n'ọnụ pụta na fa amarịghị ifefa ya eme na fa kiri ya fa levụrụ ọfa oke bidokwa agha ndị na-akpụ isi ana n'ala Igbo na agha ndị na-eje ụka na ndị Igbo enwerọkwa ndị na-akpụ isi ana bụ ndị Muslim na fa nwa ama ntọrọletekwa ka ndị Igbo nwee ndị na-akpụ isi ana na onye Igbo ọbụla fa jidere na-akpụ isi ana na fa jidie sụọ ya akwụ o wee sị ka ya gwakwa ndị na-asị na fa bụ ogbu mmadụ ndị na-asị na fa bụ ndị ntọrị mmadụ na ụnụ ụka one ka unu nugoro fa jere ebe ahụ wee mụnye ya ọkụ na ụnụ ụka one ka unu nugoro fa jere ebe ahụ wee gbusitie ndị na-ebe ahụ ụnụ ụka one ka unu nugoro fa jere wee wakpo fa na skuulu one ka unu fugoro fa bụ egbe wee jee wee kpụkọrọ ụmụ akwụkwọ na-agụ akwụkwọ na skuulu one ka unu fugoro fa jere ebe ahụ wee mụnye ọkụ wee sị na ndị na-agụ akwụkwọ anyị agụ akwụkwọ o wee sio na ntọrị mmadụ one ka unu nugoro fa tọje echekwa nna Tibu na ndị ntọrị nwa ya na-atọrọ n'ọfa alejedirio na ife ọ sịkwọrọ nju ahụ bụ ndị ntọrị mmadụ one ka unu nugoro fa tọje na unu bụ ndị amasịghị ife na unu bụ ndị akpara ọha n'isi na unu bụ egwu bere atụrụ ọkwa Gentle Yahu na-ekwu anọkwa m ebe ọ nọ wee kọ n'ọkwa ife ọ kọrọ ka m na-akọrọ unu na unu afụkwara ya bụ Biafra a na-azọ na ọ bụrụ na ọhụ Biafra ka nyanwa na-azọ na ya ma na ya karịghị ịnọ ndụ tata na ndị ilo ya ka egbugie na aka ya dịkwa ọcha na ọbịa na-egbu ya ahịa egbukwa onwe ya kosi na ọbịa na-egbu ya ahịa egbu nwata unu mana asụsụ ndị be anyị na nke ndị Imo steeti nwere ife dịtụ iche na ya na ndị niile na-egburu fa unu n'ọnwụ na fa wepụtala onwe fa ka fa jee zọtara unu Biafra unu wee na-egburu fa unu n'ọnwụ na one ahụ unu ha wee na-egburu fa nya bụ unu n'ọnwụ na unu ncha ya adakpu n'ime nya bụ unu na-ekpochie unu fanwa anọrụzie n'elu unu na ọgbacha agbacha abụrụkwa mgba kama na onye ejidere n'orugokwa anụ n'omume onye agbakwa n'ọsọ ọkwanye nwa bụ Gentle Yahu na-ekwu ife abụ ife anyị Chukwu Okorie nta eze na ya apụtago tata anụnwa ikwu okwu andị na ya ka ya ekwugharịkwa wee gwa ndị Biafra na okwu ụwa niile ya anụ onu nyanwa bụ Gentle n'ihu akwụkwọ atata anụnwa na ya apụtakwa ọzọ kọrọ ndị mmadụ ka fa bụ ndị Biafra si wee na-ata afụfụ na Biafra land ka esi achụgharịfa ka egbuo ọkwanye Gentle Yahu wetara akụkọ anụnwa ọ bụrụkwa m wetara ife mfụkwara n'ihu akwụkwọ ka m kọrọ unu tata anụnwa bụ Jenụwarị 29 2026 ọ sịkwa na tata bụ Eke Market Day